Coming na-eme gị ka mmamịrị wụ squirting. Nke a Nke a wụ bụ squirting. Nke coming. a bụ Ọ Okay. squirting. Ihe ka m Nke na-ekwu dọrọ gị ka ihe mmamịrị niile wụ a so squirting. Yeah. ihe ka m na-ekwu Okay. no so m that echekwa m sị ma that boy kwara akwa akpa mamịrị m sị ga anọ m na bathroom ya na-abịa m zọ ndị bata. You're welcome to Beer Parlor Discussion. And FM. OPP Worldwide. Ijele! Olivia. Waga. Nne. Waga. First time ịnyụ kedu ka o si wee dị? Olivia. It's the first time I'm hearing. My Igbo land, I just made enough comment to give without a badge. Put badge before you get a nasty. Chineke akpọọ gị ọkụ. Put badge before you get a nasty. Chineke akpọọ gị ọkụ. O ji amụ eji ego. Kpọkọta na ma Igbo land biko nụnụ Igbo land na-enye nsogbu. Abanye na-achọghị iti badge n'afịa, ọ na ebe a na-eti nasty. Chaa na m. Biko, kedu first time ịnyụ? Ịnyụọ isi ya anyụ ọnụ m nke ka o si wee dị. First time. First time. How was it? Waga. First time m bịara. Esi na Amakwa m ihe wụ ọnyịnyụ mgbe ahụ. Otu ịma mgbe ọ na-ekwu m na-adị wet. Otu ịma mgbe ọ na-ara m Always dị you na-eme are nyekọm wet. nyekọm dị sị na-atọ m. Otu ịma ya na-ara m dị sị na-atọ m. So o nwere nke ọ kụrụ m one day, that the first day m rasụrụ doggy. So ma atọ nọ, ya akpọọ m the thing, pom pom pom, hey, ma felie, ka m felili, ama m ọmamịrị, ama m squirting, ama m anything na-eme m. So ma ma every ma tinye aka n'ime ọtụ m rush a bathroom, si na ọ mamịrị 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 mamịrị, ya ka m gwara ya si na ọ mamịrị mamịrị. So ka m gaziri. Alo, nye anyị ọkụ biko. Olivia ya egbu. Ma Igbo land, stop claiming ka iji ego na ịchọghị ego, ị nweghị ego. O ji amụ ya eji ego na-aba mba. Olivia ya egbu m. o. Hello, my dear, how are you? Beautiful I'm fine. face. Nne biko ka afa nke ebe akpọ. Ujunwa from Asaba. Uju na Asaba. Uju juru eju from Asaba. Eh, Uju, welcome, eh? First time. First time anyị na anyị na-anọ iwe. Hmm? Yeah. Eh. Eh, okay. So first time ị nyụkwa nke ka ọ dị. First time. Ahụ juru m oyi nke m ga-emekwa. Ahụ juru oyi. Ahụ juru oyi. In a relationship. Welcome to the world. Or boyfriend ka ọ just ọtụ nlachara. Mba, boyfriend. First boyfriend. For that. First boyfriend. Mere gị nyụọ. Oge nke agbanyekwara. Ee. So, ka njụga na-eghe eghe. Ilotere position. Ilotere position. All missionary, man. Missionary. Normal missionary. Yeah. I wee nyụọ. Ekwe na anya. Hey, this. Olivia doggy. Ngị nwa missionary. Nyanwa missionary. Ọfọ gị kọmọda vat. Mba, m gara abịa na nke gị because ama m na nke gị na-adịba agresive. Nke gị ga-adị egwu egwu nwa agresive. First boyfriend. Yeah. So normal missionary. Wow. Amụ ya ọkọvụrụ akọv, o nwere kọv. Because inweta ihe a from normal missionary, Olivia ịghọta ihe mmiri. Igwute ihe a from normal missionary. Yeah. Ị na-egwu ekwu. Echego m eche Ị already. na-egwu. Echeela m already. So kedu ihe ogwu gị ihe a? Kedu ihe ogwu gị ihe a sef? Kedu ka o si gwute dite? O use Were ezigbo Oh, anyị. first time. Hunger Like, amụ. I was a virgin then. Oh, first time we met. So my mind was in it. Obi m niile, alụ m niile nọ n'ime ya. Ọ ya mere o ji dị ka dị n'ome. That's what I think. Amalọ m. Oh. Oh, chere. O ji amụ hunger. O ji amụ hunger wee pụọ the thing. Pụọ the thing. O nwere ebe o konyere ya. O Hukuru ehuku. But mgbe ị kọmịrị, ma sọ kọmị nke ọ. Eleghị ma sọ, ifiri na ọ kọmị. Ifiri na ọ dị extraordinary, ị hụrụ ya? Oh, Ị hụrụ Then, your own like, coming. him and when Olee you otu ọ come dị? na you feel it, you feel it in your body. O nwere ike Eh? ahụ ị ga your body system will tell you that you have come. Ọ bara uru ma for ya ma for ya. If you come, you will know within yourself abịago m. Because your so Ah. system akwagodi. o Echi jezuru nwere arụ nke gị nke m niile. bupụtachara ya n'amụ. Eh? Isi na ọ mee gịnị? Amụ ya bụcha nke m niile that day. Ya tie. Ya sị so baby ihe m nara gị kemgbe otu m na-akọ ọmụ. Eh? Ya sị gị gịnị? Ya sị baby so baby ihe m nara gị kemgbe echi na-akọ ọmụ. So ọ taa ka ịkọ m si gbaghara m. Gbaghara m emewere. Si amaghị m ihe. The next day ma abịakwa mụ nwee isi ọkpụkpọ. Ma abịa ma sị achọrọ m ime ka ime m ka onye a pụtara kọpụta ọdọ. Kọmtakwa ọzọ. Ya sị ya sị m isi ahụ ya. So on a more serious note, eh, the first time ị ga-akọ m enwere ike ịma mmachi ya ọ ịma mmalago Ahụ ka anyị m nwa bụ ụmụ na-ajụ nwoke ya. ịma na nke eh? Because I amata m ama uche m ọ mamịrị m rushiri bathroom that day. So ka m bati bati ma tizie aka amụ ya jiri just nye na ọdụ nọ ka ọ kpụpere the thing. Pum! Ma felie ma rush bathroom chekwa sọ ma ma ọ squirting o ma come wa everything. Ma ti ya ji m sọ mamịrị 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 ya sị m bịa ya sị m bịa na ọwụ All mamịrị. squirting. M sị m na-atụ ya All ụjọ. As long M as na-enyo no ya mere enyo. ka mmamịrị, all Mụ na squirting. ndị boy emerụla m ahụ n'ọkụ. M na-atụ m ya n'ọtụ m na-enyo sị m emerụla m ahụ. Ọ kụwala akpa mamịrị. Eh? Come in na-eme gị ka mmamịrị wụ squirting. Nke a Nke a wụ bụ squirting. Nke coming. a bụ All Okay. squirting. Onye ka m Nke na-ekwu dọrọ gị ka ihe mmamịrị niile wụ a so squirting. Yeah. ihe ka m na-ekwu Okay. no so m that echekwa m sị ma that boy kwara akwa akpa mamịrị m sị ga anọ m na bathroom ya na-abịa m zọrọ njide bata Ọ dị m ọkụwara akpa mamịrị ya. ya na-abịa ọ ga ọ ga ọchị mara bathroom jide m jide m jide boy ya na ji jide ike ya ike were aka m nke ọzọ tinye n'ikpu m jide shake ike m. Olivia ara dị isi na nwa m. Mba, biko, biko. Ụjọ Anụ bịara m ọfọmazụ ka o si ụjọ na-esu bịara gị ihe a daa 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 afọmasị. na m echefuo pant m lawa na-ala n'ụlọ anyị gaji na na-eche the thing. Ncha nwara m o, this boy ga-achọkwa m ọdọ o. Ọ ga-akabara mamịrị nke ọ na-ara m o. Okay, ihe na-akpụ ya mgbe amịrị ịba mamịrị. It's crazy. Ihe ekwe m. Ọ ga ọ ga ihe ekwe m. My God. A sị na ọ rarịrị m, m na-ezo ezo. Mọmị m si ebe a na-abịa, m si ebe a na-aga. Mọmị m si ebe a na-abịa, achọ m ka ọ hụ m, ka ọ ghara isi m. So mara ma ma dị adị tinye anya n'elu sị chai akpọkịala ọ pụta ga esi aka n'isi m anwụọla m. Agachiba mamịrị na Jesus. So hey, ọ ka ọ dị. Okay, nke a dị first Hello. one, first one. Nke a ọ na ihe m na-ekwu, Olivia, Yeah. a na-ese ese ko. Nke a first one. Ihe anyị kwu kịta first one. Then nke highest, highest ịnwego. Highest. Kedu onyonyo kacha gị tọọ Hello. gị ụtọ n'ụwa? Nna anyị na-ekwu Olivia. Ee, mgbe nke a mechara so ma abịa the next day ana abịa abịa abịazi m bịa bone up m sị ka m maragodo ma ọ ga-asị m na abịara m mamịrị ka ọ ga-asị m ihe ọ nọ na-akpọ m nga ma ma ọ na-achụ m achụ ka m ma ihe ọ na-ekwu so ma abịakwa the next day ma abịa ma abịa nụrụ taa ya bịa ya sị ka m si ya na ama m ihe m na-eme Ndị 5G. ihe m na-eme bịa ka anyị tọpụ ihe a na m na Ndị 5G apụrụ apụrụ na Olivia. Eh? Olivia egbugo 5G sef. 5G Hey, ịma 5G achịgidela m. Eh? Ndị a menyukene ya ndị ndị 5G hapụrụ na anyị na ana. Eh? Olivia egbugo 5G. Olivia ka mkpati. Olivia Olivia egbugo ndị 5G. Yeah? Ụla. Amakwa m Waga. this boy here na-ala nna anyị na-ekwu nna anyị na-ekwu. So mgbe aha m bịa gaghachiza sị na a ga-emetọpụ ihe a na ama m na ọkọ m hụ ya ka ọ ghara ifil na aga ma satisfy ya ma ọ nwa achọrọ m ka ọma na m na satisfy ya ma agakwa ọzọ mmedi gaghị sị m mba o na mụ chọrọ igbu ya yesterday m sị ya gịnị m sị maka ịchọzi ya ọma mmiri m na ya yesterday so masị masị ya na m sị echesi ya ọma mmiri na ọ na-eshi ushi bedi gị ọ na-eshi maka agbaziri m ba ịma azụ nwa obere nwa nwụrụ so letazi mba ya baru ya ba mechaa m bịa romance cha mpịcha m akọ n'ọnụ ara ma ala the next day ma abịakwa ọdọ ma abịazikwa ọdọ So, jikere ọ pịrị bịa aka n'ọnụ ala. pichicha Eh? like this eh nla ọkọ m na-eche ebu aka Chere, chere, chere. mmadụ m na-abịa Chere nụ. Ọ concentrate n'ọnụ ala gị pịchaa ya aka pịchaa. Hey. Hey. Olivia. Ndị 5G hapụrụ n'Olivia. Ọ sị ọ bịa pịchaa ya aka n'ọnụ ala pịchaa ya aka n'ọnụ ala. Just if you never- Waga. Oh, very wicked of you. Ọ Ihe ahụ o nyere ya bụ ọ na-anara reward of coming. ya pịa m the thing pịa m The reward ọ like this na-anara. ọ na-ekwe yikwe bra o but mbọtụ nke m na-anọ otu mọmị m bịa ghara m wepụ aka m otu a m nọrọ ụta nne m ka enweghị ihe na-eme m bụ mọmị m pụ ha na mọmị m pụ ha m burukwa ka m na-echeta ha ka m ga-acha ha azụ m sọ ọ ga-apịtọpụ m ya ọ na ọ ga-apịgbu ara ka ọ pịgbuo ya biko ọ na-atụ m ụfụ ọ na-atụ m ụfụ ụmụ ara kachiri ike dite na-atụ m ụfụ m sọ ọ na ọ ga-apịgbu dite ọ na ọ ga-apịgbu ara ya pịgbuo ya ma na ọnwụgo ya ka m ya ka m mgbe e were aka ya tikwe na ara ọdọ weta nke ọzọ tigakwa ya jide m ana obere anụ m hel hel ma ma daa. So, Hey, Olivia. so m daa m daa na ọnụ ya metụrụ anụ m ebe a I don't feel so ya na-emetụ anụ m ebe ebe mụ na-amịzi amị ya dịka nke etere ya ihe Oh, ebe a ebe a. ihe metụrụ anụ m ebe a. Hai! Waga! Ebe a mụ ga na-amị Ebe a. nyom nyom Chai. mme mgbe m Oh, no. I have a ma were memory, pant m a n'isi memory of Eba. A memory Okay. of Eba. Oh my God. Ha migidere ebe a nye m Eh. scar. Nye m scar. Ebe ọ na-work like that. Ọ ọ na-work na-akpọ Olivia. bullshit waga Ibi rie. waga Eh, sị gị na Grace, ọ na-work goro gị. Ọfụma. Eh? ebe a Ha nke m ha migidere ụmụ ya m jidezie dị isi ebe ahụ onyezie bụ scar. Taa gị vampire there. Ike na-anị ya. sị gị Enye m Eh? So ebe a. so ehe ya tinye anụ m ọnụ ebe a ma daa ebe a m ga na-amị amị ama m na ihe awụ wetness ma nke a na-amị nke a na-adị very mada slippery mme mgbe m ihe na-eme m yipụ ha pant m dosa pant m n'isi pilo lee ihe na-agbagha pilo a ga-eji ara m ọtụ ele ọnwa ga Eh, Grace, nna anyị na-ekwu ya. Grace Akọiba. Eh? Go ihe ahead, go na-agbagha ahead. pilo a ga-eji ara ihe na-agbagha pilo a ga-eji ara m ọtụ yipụ anụ pant m pịam ntị ntị ga anị na that pilo ka ọ ghara ịhụ dị pant ọgwụkwa na pant dị deti omo anything ma ama na m ga-eji ya eficha ikwu m because ọ na-adị very wet. Hi. Hi. Oh my God. Linda, biko get my earpiece. Hey, ndị a ga-egbu m n'abalị a. Hello. Ihe mere Nancy. So, nna anyị na-ekwu Olivia. So, so, hi, ndị 5G, ndị 5G. Ndị 5G. Ya ya were m were the pants zoo n'ime n'okpuru n'okpuru eh, Oh, ọ bịakwa ọzọ, ọ bịakwa ọzọ. Ugbu a, nwa gị, nwa gị. Just ịmago, ịmago. Mgbe oyi na-atụ Ịma na anyị na-eme oyi na-atụ morning m. taa. Oyi na-atụ gị. I Ee. swear, I swear. Ọkwa Ai, isi na ike wow. gbanyụọ ya wụ problem. Na wow. Biko alajigo m ka Land Rover ka ihe na-eme. Let's go nasty, baby. Nasty Nancy. Yeah? AC just kuchab no like this. My nipple just na-eguzo tenye. Bam. Ọnụ ara energy. Nya akwefu nya ife akpọrọ ọnụ ara. Nya ife akpọrọ ka m gwa gị nya ife akpọrọ ọnụ ara ọ dị egwu. Okay, we are not around. I swear the thing. One hour. Ima nke ikpuchi. Ima nke ikpuchi. Ah, ọkwa Okporo AC. My body react to AC. The name AC. I swear. That AC is stupid. I'm a J AC. Ikpo Hana AC. On a I just even in a dream from come like this. I just noticed my arm just now put any. I swear. On a making a ban on money, a ban on money. I swear, as a hey. On a gap, Oh, Oh, give me bra na ipu bra. Oh, color. I like color. I don't like color. I don't like it. I'm not like okay, man. We'll give you some time. Just like this. Then what's up? For you. Out. You tell me it's a solid color. Solid color. Solid color to white. Solid color. Oh, white. Solid color. Solid color. We can wait. No transfer. Because just we can do phone now. I not, but so just change. We can wait. It was something transparent we can manage. Hey, obu na abania. Oh yeah. Dia say anya wetara ncha. Hold anya for now. Dazzling God see the breast no get nipple. See hard ncha for now. Hold all ncha. You know? Ima when they good name ara. I had it very good. That's you no na your nipple like this. Or now I get straight down to your pussy. Straight down. You know, trust the next thing like as in in your head you feel like na tigena money me here like yeah. I wonder the very good name ara na. Mwana duro de amu tinye na nke m. Enwe ndị agụmakwụkwọ tee ya aka duro amụ ya tinye na my own. Na ị ga-eme nye m full coverage. Na ya full coverage because I deserve. But I deserve white. I still can't get one. Don't worry, we can manage this one. Just now. Around that area. Fuck off. Around that area. Can you tell Olivia, show me more. Nne iwu onye ga-aṅụ gara n'abalị a mere. O nwerekwa Ghana. Ịnụ Ghana, enwekwara m amụ na Ghana ga-aṅụ gara. Biko a na-achọ ọnụ ga kedu nke a na-achọzi ndị ga-aṅụ ala achọ? A na-achọ ha achọ. Ọnụ ara na-eju ọnụ, ọ na-ekpere gịnị m otu m. Olivia, Olivia, m na-ala nke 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 silk. Mana biko waga ihe anyị ka nkwa ka nwakwa gị ezo ka ama m sometimes o nwechakwa some ukwu ma ara ị ga-ahụcha nọ nga oche anyị dị ụdị anyị ma na amụ gị na-ebilite ọtọ but ị na-ekwe agwa anyị eziokwu. N'anya, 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 I am just a mechanical human being, just like every other human being. I At least like Remala. sometimes you na amụ gị anyị kwuo amụ gị nwe otu o si react Jesus, gị ebe sign ndị camera like this na-apụtago. sign. Ọ dị m in the Hell, mood. Jesus. Nna, are you in the mood? Gị sign na Okay. na elegodi nna amụ amụ m akwụrụgokwa ọtọ. Awụ Gị sign life a na-aga aga very sweet I'm and in the simple. mood. awụ m onye Oh, onye chere, rough hold on. sex. Oh, when I'm not I'm in the mood. I'm in the I'm I'm in the mood. Awụ m onye Olivia. rough. Ajụghị m ya, So mgbe asị m Eh? are you in the mood? Ka m anọbe mara m nụ in maka the ọrụ mood. ahụ bịazido bịa shizi ike gbazie Ana kpọrọkpọrọ ana m ka eti like nke ihe rough ana m like rough sex, so I know I'm in the mood. Rough. Yeah. Ah, Olivia, rough. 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 Nke a ga-eji Valentina, kewa obi rough aka anyị na-ekwu n'ihe a. No, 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 baby girl. Sometimes you don't need your pussy Achọ m need rough. three kg nwayọ na Nyecha na skin m worship na ya. Ụmụ pampa, ụmụ pampa, Na you know. papa, you take your time and go there. Ka a na I've rush got gị na I've ịchọrọ ka gotten emerụsịa used gị to ahụ. it. I've gotten used to Ụmụ it. Olee pampa. otu asị gị, olee otu ike gị ga-abụ? That means ike gị ga Chere na-enwe ndị red, comments, akpa red. chere. Combing, very important. Combing. You are right. Ọgụfụ 90. 90 to God who made me. Ọnwa awa bụ na ebu nwoke bịa ụwa. Papa Hmm? papa nnukwu Okay, Nancy. Chineke mere Chineke mere ọfụma. God, you are a grateful man. You are a good man. Nancy ga-abụ ofu nka. I Ihe a thank na-akpọ God o. oge utu onye ọnya. Ihe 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 m ga-ara, ihe m ga na-ara, Agafekwala agafekwala Nancy as ihe m far. ga na-ara Because ha. the Ihe worst ga part bụ na o nwere anya nka, o nwere anya eji Ihe m afụ. ga na-ara ha. Aga m arawapụ Na na ụmụ na. nwaanyị bread. Aga na-anọchi ọgụ sef. Chekwa Nkombuo n'anya. gị like dọpagide gị na rock. Combing. Nancy, Nkombuo ị gị. Aga m m ga-eme ka ị na m ji ego. Na m ji ego, m ga na-ego enye No, m ego I mean, alụ. I'll, if I'm a man, I'm going to be a rich dude. Like I will be A too rich rich that man. ụmụ nwanyị ụmụ Yes. nwanyị aga m na-ahide ya. Ị ga na-abịa ịchọ ka m bra gị gị bịa ayịra. Ị bịa kpọrọ enyi Ịchọkwa gị. enyi gị nwanyị m Okay, soro chere, bịa anyị ị ga na-eme. ịkpọtakwa bịa. Oh, Okay, chere, And ihe ị ga and na-eme. funny and now the guys in my family, my brothers ha bụ agba agba amụ. Imagine if na m wụ nwoke. Agba amụ m ga-epu ya, m m donye gị ọgwụ ọjọọ. Chineke! Mgbadike, nna na-ebe akwa. Nna na-ebe akwa. the main Ndonye thing gị was anọtụ like this Hey! eh. Ọtụ Ọ bụrụ ga-esi na nke Ka nga gbojo. na-adị ọkụ. nnukwu Mgbe a amụ. na-adị ọkụ I ọkụ I n'ime repeat. ụlọ. I repeat. Nnukwu amụ is a Eh, I repeat. Nnukwu amụ is a necessity. Onye nwere But ike but Underline. enwekwa ndị mgbe ebe ndị nwere nnukwu amụ ha, they don't know how to use it. That one Two is true. seconds. Mana Ọkwa- that's for me oh, onye nwere ike ime ihe rough. The only time nwere ike inwe cool sex Ihe gị- and ana amị m ọtụ. That's when it can go cool. Mana ọnwụ na a Gị na-ekwu na rough. something, you have to go rough. Mana ọnwụ na ị chọrọ Rough. iwere I, ile you should, Ama m ihe onye Nna nna ya, what are the meaning chọrọ of iwere rough? ile God ama m forbid. ihe onye a na ndị rough na-ana jiri. Eh? Nna ya na-eme rough. no, ndị I na-ana love my You know what? You know what? You know what? Tell us, I get your phone. Tell us well. Ehe, Lecture ndị us. na-ana A lot to talk ndị around. na-ana na-alacha ndị na-ana na-alacha m ọtụ. I don't like it. Nwoke kwesịrị ibu n'ime ebuni dowe m here ọtụmadị ya mma kalie m Tell But, me. but nọrọ him and ụmụ nwoke Buru niile ya nwere buru. that strength. All ụmụ buru m nwoke niile eburu nwere that strength. Ọ na-alike dị uncomfortable. ọ dị No, please. I ka love nna I love when you I love when you pamper my Let me. pussy. I like rough walls. It don't like it now. And I smack. Ịmụgo ya rough na You're not bad. No. No, I like Awụ some for rough me. walls. The thing is that ana m alike a ga ịkwasị efere ọsị chịta apụta ịtarị a ga-achịta ịtarị. apụta ee apụta ee And handcuff. apushuo apushuo A efere ga-adịta ọwụwa handcuff. niile n'enu dining Ọkụwa ọkụwasịa You like the aggressive sex. ọ likere ọ likere aggressive. No, Okay, ị me likere as nke ọ as a queen that I am, you have to worship my pussy, man. Jiri nwayọọ, iji nwayọọ mee ya ka o nwee ike gbalụ gị mmiri ọfụma. If you are rushing me, Okay. rushing me like that, m ga-asị gị take your time, please don't rush me. Probably Jiri I will get there nwayọọ. some I will get there mana you know it's a Mana ị process. ka nọ na the rough world. Aka m nọ na the rough part for now. You need ya o. Sometimes you Mba, don't need prayer. ekwuona m the reason why I got introduced to that part. So, ekwuburu m ya na the first Mba. life end. Okay. So, Onye I am onye still undergoing that process. I'm ewo. Mba onye onye izila aga ọtụla aga ọtụ ike. This your process. Name that. Mba Process again when time and they need you, bro, all the time. This your process that. That aggressive part when The time and they problem need is you, bro, I all the don't know how time. to go cool. Ama m ka esi Mucho fuego, mucho fuego. Hola, hola, mi gente. Hola, hola. Hi, hi, Ka baby. etinye ndị nnukwu. Na-enwe onye ahụ ihe ike ya. Ehe mbe ike. Ehe mbe ike. Ihe ma fọzikwa m gị na akaụntụ ya, you know? Baby, I'm sending it tonight, like now. I'm coming to your Waga. inbox directly. Enwero Ị ga-ahụ nsogbu. ya. Nne, you've been Yes. tensioning us, man. Chai. Nna Ihe ihe nke ara a. na-emekwanụ na We the thing greet na-emecha you, m we nnọọ greet you. na-emecha m Eh? nnọọ somehow. Na-emecha m nnọọ We somehow. we greet Yellow. you. Yellow. Waga. Nna eh, welcome. Which kind life be this? Ọnụ ara. Nne, there is nothing in this world Ọnụ ara dịkwa mma. that can be compared to Ọnụala. Welcome, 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 Nna welcome, eh. Go. welcome. Ah. What is all this? What is all Nna this? nna Waga biko ị na-cheat on us. You Oh, are cheating oh, on us oh, too Nancy, much. oh, Nancy, Waga, cause no ma like this. ndị I Nancy, like people that are very transparent. oh, Ndị Nancy, chọta Nancy. ama aṅụ ọnụ ara gị, don't worry, mbata m mee gị ka ị ma Nancy, ebute cause ọnụ ara ka anyị. Waga, onye nwa mention. levántate. ¿Qué Levántate, pasó? por ¿Qué pasó, favor. Can you amigo? ¿Qué send? pasó? ¿Qué pasó? ¿Qué pasó, Levántate, amigo? papi. ¿Qué Levántate. pasó? Nanya, Rápido. Nanya. Oh, Nancy, cause ọnụ ala m ekwuru ọtọ. O mentioned AC. Nancy, AC. ọkwa gị, ọkwa gị. Mana ọnụ ara ọ na Eh? na Waga, you are I cheating on react. us. Ihe a Hold kwesịrị on, hold anyị on, onye Nancy. ọbụla kwesịrị Afum na-adị yellow. Afum yellow. transparent. Yeah. Okay, che. Tell the transparent picture. Mbupụta m na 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 Next camera. time, no. Next time, Waga, I'm Waga, eh? Waga, ị don't bịa don't were wear kamera screen, bịa show bridge us. the place anyị na-ahụ ma amụ gị ọ na-akwụ ọtọ ma ọ dị akwụ ọtọ ya ọkwụrụkwa ọtọ iwedatara kamera like this sị ị na na-ekwekwa na amụ m akwụrụ gị ọtọ ezigbo Acknowledge. you acknowledge that amụ gị na-respond because To sometimes stimuli. enwe mgbe anyị ga-ekwucha ọka like this you get to find out that na amụ gị sorry your pussy adịtụla wet because of some things. You understand? Okay. And amụ gị na-akwụsị na-enwecha sometimes ụmụ nwoke na-agba Semen. semen amụ gị agba mmiri nwoke na-agba mmiri ma ihe agba mmiri gị sị nyekwa amụ m agbaala mmiri o. My boxer Okay. My Okay, boxer eme is eme wet eme agba mmiri eme ka eme anyị kwuru okwu. Okay, eme eme. What about mwepụta gosi gị the lube? Ị ga like Now, ya? no, not you can't. If you show if you are showing it to me in private, Oh, yeah, cheat. Oh, yeah, cheat. Because oh, yeah, metụ aka na hand sanitizer gosi anyị. Ihe a unu na-akọ ka m ejima nweta uru n'ihe unu na-akọ. there is love in sharing. There is no love in sharing that one. Chega ndị Hey, ndị mmadụ anyị Nwayọ go n'ụwa. nwayọ masị ike gị ka ọ dị nnọọ ka mahadum. Biko bilitụ ka m Sorry, I can't make it because ka m you're ka on m pants. wụtụnụ ya anya. Chencho, Na o nwekwe I'm nne. pantless. Hey, you see your pants. I'm Oh, telling you, I didn't pantless. nah, you see the pantless. Oh my God, I Yeah, want to be on right that now. there. Nah, If I I'm will just just, leave at I'm it. just Ọgwụ. Hey! Hey, Nah, which kind Yeah, of man. this? Yeah, man, you need to be in that boat. Into that boat? Hi! Akwụsị both party a. Mbịa Yeah, bịa man. boat party, eh, You ọ need to pant be and there. bra ka m ga-eyi. Hey, Nna, eh, Akifo, this our boat party. I think Ah, yeah, Texas. Mama, sister. Oh! Anya m, anya m, anya m, anya m, anya m. Pant and Anya m. bra. Anya m. Ọ dịkwa mma na Bra. na Chukwu gọzikwara Solid. mmadụ with arụ obere arụ mara mma, you know. I'm Pant and telling bra. you. Very necessary. Fire ekwete na ọ na-eme. Etong. Etanga. Eh, it's Ah, ihe m a tongue. Yes, Okay. eriri eriri Eriri. and pants, eriri and bra. Ọ gwụla. Na-akwara ike baga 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 with my waist chain. You know, na-akụ ike baga baga na Ọnụ ala adịsị anya. ọnụ ala Oh. dị so that ile nga m just m just nwụọ mmiri na arụ m like this, you know. Hey, Oh. Jesus. Mucho fuego, mucho fuego. Afọ Hey. ekwuchala na ego. my friend si na ọ gawala to her boyfriend ka ọ gaa rụọ ọtụ ọfọzie mụnwa m. Oh, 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 oh. Tell them bye. Hello. I'm going to fall. Are you living? Unu ọ ga-ewe m? Ọ Eh? unu ga-ewe m? Unu agaghị ewe m. Man that owns me. Ị ga-abịa mme emecha chi na ọ ga-agwa m ma ọnyụ ma ọnyụ ha echi. Ọ dị wet, ọ na-aga ịrụ ọtụ maka na ọ dị wet. Unu etili ahụ n'arụ. Ah, ah, ọ dịla wet ugbo. Ọ dịla wet ugbo. Ọ wụdụrụ nwaanyị na ụmụ nwaanyị dị fragile na imetụ ha ka agba mmiri. You know, you Ọ don't dị need to ozugbo. stress yourself. That's the kind of woman you need in your life, man. Hey. You just ihe ntakịrị ụta ọ chọwa, you know, unu na-aga aghọta ụwa nke onye mebi ụwa maka Chineke anyị gara erite mmụọ gị ma baga ọgụ baga ọgụ. Hey. Ah, Chineke na-ese ka na-eseparate mụ na gị gị na-asị gịnị sa mba mba mba, give me, I need to fight this person. I will Angel fight Gabriel o. bịa gị sị ya Angel Angel Gabriel Gabriel nye ya ABS. uppercut, nye ya uppercut, kụpụ ya one side. Gbuo onye site n'anya n'ọkụ mmụọ ka ọ bịa taa afụ dị ya idiot. Enweghị ike onye ọbụla mebiri ụwa ebe ọbụla ị nọ m ga-achụ gị nụgodo ọkụ mmụọ mbịa nga m ga-aba gị ọgụ with my squad. Kụchaa gị m alawa. Fuck off, bitch. Ị ga-ekpere m ekpere. Bịa nne nne bịa bịa ka bịa ka m fụ ike bịa ka m fụ ike ga one more time bịa ka m fụ ike ga Ọ one more laala, ọ laala. Fuck off from here, bitch. What? time. Waga lewekwanụ lewenu. Oh, oh my God. Ihe ọ na-eje ịla na boy n'abalị a, the boy ga-asị bịa bịa. Aga m nna ee. Ọ ga-asị the boy ga-asị ma na-eme bonanza. Ebe ka o si wee Ọ na-abịa ga-asị ma ma na-eme bonanza. Maka chọ onye mebi ụwa ọ ga-akwụ m ụgwọ nna ewa ka ụwa na-atọ ụtọ too much. Nna e makwa amawa gị isi like this, o nwere another room mmadụ na ma a na-ama gị isi like this isi ana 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 especially onye ma ọtọ aṅụ na-ama gị isi, o nwere another room ha mba o. Onye mebi high ụwa biko frequency. Onye ọbụla tribe anyị mebi ụwa, I will look for you, I will look for you, I will fight. Hey. We will fight. Efu tata niile tata niile I won't be causing trouble again. Ah, ah, ndị ewere ọnụ ala gbaa m. Nna anyị naanị ha Mba si na wa. One more yellow mfụkwuo one more yellow anaba m. Biko yellow biko biko ọ gị ga-eme m rahụ ụra ọfụma a sị m aga m arahụ ụra na bed na couch ka m chọrọ ịrahụ ụra today. Oh Hey. Jesus. Yellow and brown is the color of the night. Aye. Look at you here, make wayo. Hey. Hi. Let me cover my No, my aunt said petule. Eh? Oh Ihe mere nsị. Nna e Ay, anọkwa ay, m ọkụ ay. ebe a nna editi na-emetụ m n'aka m n'obi n'ime. Eziokwu. Ay, ay.